ụnụ anụgie na onye isi Ndi Udogachi na-arazi nwunye Akwa Okuko, ọra ya n'azụ ụlọ, ọra ya n'ime ọhịa, ọra ya n'elu silin, ọra ya n'ukwu mangoro, ọra ya n'ukwu ube, fancha bụ ndị nche. So now ha meziri Akwa Okuko arrest na-arazi nwunye enu. Yes, so na ha mara Akwa Okuko arrest ya ụdị ihe eme na akwụkwọ nsọ mbụ David rachara nwunye mmadụ tidie n'ihu ọgụ, egbuo die n'ihu ọgụ, o buruzie ọhụ nwaanyị dozie ebe mbụ David. Ọ nwaanyị aha mụra gịnị? Absalom. Mere asị eme akaghị elenu, eme akaghị nwanyị a na-ara nwunye akwa ya na gịnị mere nwaanyị ọgwụna. And I know self the only she herself na nwunye Akwa Okuko Tiwaraki. Okay, SA on security. Okay, in charge of Udogachi. We are hearing the rumor. No na gazi nwunye Akwa Tiwaraki no dey na Komara ma Akwa Tiwaraki oga puta without serving his sentence. Oh ha enoga. Udogachi only she ha. You know? I don't understand it. Ọkwụrụ anụ gị maka mgbe a gasị n'ezi ikukulu maka na nke ọbụla m kwuru na-ada ụda. Ụnụ anụ gị na onye isi Ndi Udogachi na-arazi nwunye Akwa Okuko, ọra ya n'azụ ụlọ, ọra ya n'ime ọhịa, ọra ya n'elu silin, ọra ya n'ukwu mangoro, ọra ya n'ukwu ube, fancha bụ ndị nche. Nwaanyị kwa na o ji were ghara because na Akwa nọ na Jos kwenu go kwuru ebe a mbụ nọ nso nkwa na ịdị right up here. Maka ihe na-egbu anyị bụ ife na-emebi a na-asị ka ego ekwuru ihe a na-emebi. So now ha meziri Akwa Okuko arrest na-arazi nwunye enu. Yes, so na ha mara Akwa Okuko arrest ya ụdị ihe eme na akwụkwọ nsọ mbụ David rachara nwunye mmadụ tidie n'ihu ọgụ, egbuo die n'ihu ọgụ, o buruzie ọhụ nwaanyị dozie ebe mbụ David. Ọ nwaanyị aha mụra gịnị? Absalom. Ọ ife mere kịta na maka nkọrọ ụlọ akọ nwunye Akwa na-ara ihe a abụghị nke ahịa ịma Akwa ji nwaanyị na abụọ. Yes, ọ bụghị nke ọzọ ahụ ụnụ ma ọ nke abụọ ka ọ na-araraba ihe a na-ekwu okwu ya. Mwere asị eme akaghị elenu, eme akaghị nwanyị a na-ara nwunye Akwa ya na gịnị mere nwaanyị ọgwụna. Nekwa na ebe a anyị nọkwala onwe anyị dị n'ụzọ pụta allegedly na ụnụ na-ara nwunye Akwa Okuko ya ru na-ehu nwunye Akwa Okuko ọhụ ya ka e wee tọrụta akwa kpọpụta Akwa Okuko ya bụ ka ya gbara nwaanyị. Ịmara nwaanyị na-emenụ ihe ọbụla ga-abụ ome ka di wee pụta, nwaanyị wee bụghị ọhụ, unu wee na-ama pom ọracha mbụ onye isi, ọra mbụ kaptịn, ọra mbụ mashia, ọra mbụ onye na-ejide ego, unu werezie nwunye ndị eji merezie ndị a na-araraba ọhụ. Onye ma ndị wonda akara nkụ ebe ahụ na onye atụrụ nga akpọrọ nwunye, onye nke atụrụ nga ekuchie nwunye. Nekwa ka ọ na-akwụ n'ihu akwụkwọ. Onye izi posturu ebe onye prof Chikalu posturu ya kịta n'okwu na m nọ nso nkwa. Mgbe na-ekwu nke m donu ọ bụrụ ihe aka unu na-eme eme aka anyị na onye ntụrụ ngụ na-arama nwunye, kwụsịkwa na ọ dịghị mma. Anaghị eje n'ikpu odogwu anaghị aga n'ikpu odogwu. Ọtụ ahụ edoro iyi nwunye Akwa Okuko bụ nwunye odogwu, anaghị etinye amụ n'ikpu nwunye odogwu arụ ka ọ bụ maka na amụ ọbụla ba n'ikpu nwunye odogwu amụ aha ma mfrata ife. So ụnụ tụrụ Akwa Okuko nga wee na-amanye amụ n'ikpu nwunye odogwu. Ọkwa arụ ka ọ bụ nọ anaghị etinye amụ n'ikpu nwunye odogwu. Oge butekwa okwu na ụka, oge butekwa nsogbu. Ọ ghara ịbụ olu echi mbụrụ aghara onye ihu ma onye azụ na ihe na-ekwe n'ihu akwụkwọ. Ọmụ kwuru mba na ihe anaghị ife n'ihu akwụkwọ. Akọrọsị ebe a chimekwa ebere ka ihe hapụ ịbụ ezie. Otu ya ka na-ekwuta allegedly ka ọ hapụ ịbụ ezie.